This is your day. This is your day. Orinanto. How Orinanto? My hand and back. No, but I will have it there one day. And I want to Orinanto. And I want you to so you my watch. Baby, mama, my brother, no mama, yes. Baby, no mama, how about you? Never know. God, your mother. Why it's putting no mark. Ada beke. Oh Marco. Like yesterday. Rejoice. Today I receive the card. Open our cash. The neck is here. Open our cash. Mayor. Obramosa, Ihanacho. Chief Ihanacho is also here. High Chief Ihanacho is here. Ihanacho is from they are engineer Sachini. Other Kuya. Who are going to say, I see me. I'm going to know what the Jack always in them, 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 always in them. When the mark here, Mark Abiara, always in them, always in them, Mama Meru, always in them. Engineer George. George in them, you and share. Always in them, always in them. I'm going to win where I'm going to go where I'm going to win where I'm going to win. Always in them, always in them. Over Rucha, over Rucha, over Rucha, always in them. I got here.
CJ, Prince. Honorable Prince CJ. CJ is in the house. Honorable Prince CJ. CJ Biao. Lebiala. Neoma Ache. Yala Noma Zera Emilia. Our incoming CJ. Our incoming CJ Biao. Beze. Our incoming CJ Biao. Our incoming CJ Biao. Always in there. CJ Golden Mother. Incoming CJ Bia. CJ want them. Prince want them. But Roma George want them. George got Pablo. George want them. George in them. Onishan. We got Onishan. Father. Always in there. Chile meze. Mommy Chile meze. Isn't the Chile meze? Chile meze. Honorable Sir Chima Ganacho. Honorable Sir Chima Ganacho. Abraham Makako, Barako, Chima. Matabari Makawa. Odu Wajalu Lambi, Alualam Yababa, Yamanoa. Chima Ganacho. Honorable Sir Chima Ganacho. Father. Achọrọ m ime ya eze ọkwa na ofu onye ka m na-eme eze a ị ga-abụsịcha ihe niile nwe mụrụ ma họrọ otu na-enye eze ụma ịma na akpọfọdụ m n'ishiri ya ndị ke nwere ama ji maka enwere m ahụ maka enwere patrọlia maka enwere agara ya bụ isi ji n'ishiri ya ma afọ ụfọdụ otu ka efọrọ afọ Ayawa mọ̀nà ọmọ àṣà pẹ̀tọ́ bíṣù ewu yẹ ètò kọ́ọ̀sọ̀ ya máa yà rán onye na-eme ìzàjà bụ eze dapụrụ m otu kọ́ọ̀sọ̀ ọga na ọga iwu na-eze ewu ndozi agbara gawa ojezi onye njatụrụ ọga nọ n'ime ọga ka ọ na-enyela atụrụ ya ojezi enyi osisi mgbe ya kpọrọ ya ya gbara ọsọ n'ịza mma
ọmaghị na ọwụghị mkpa bọọlụ onye na-emezi bọọlụ ya gbara ọsọ gị nza mkpawo ọ na-eruole n'ezi nna mụrụ ya onye na-emezi nọkwa lechie ya si na onye na-emezi gwaka onye na-emezi bịara ya gwaka onye na-emezi bịara ya ọkwa chi na-emezi ọkwa chi na-emezi chi na-emezi onye na-emezi ahụ ya bụ onye nchatụrụ na onye aka na-emezi ya were okwu eze onye nchatụrụ otu onye ọ na-asa Chinemeze Chinemeze ọkpa Chinemeze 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 one of them is managing director master style. I
Iwu Okuma Mama and the Seguche Cultural Band International. Anye Kelelo Mama Abatlano Bonkwa. We appreciate everybody that has been able to share with Mama so far. I and Andy